Let's translate English words to Igbo language. To find, ịchọta. To study, ịmụ, ịmụ ihe. To work, ịrụ ọrụ. To drink, ịṅụ ihe. To sleep, ihi ụra. To read, ịgụ akwụkwọ. To buy, ịzụta ihe. To write, ide ihe. To pay, ịkwụ ụgwọ. To call, ịkpọ oku. What is to arrive in Igbo language? Write it in the comment section and follow for more videos like this.